Anamakura la nile yene mebata n'ezie. Onye ji ntị ya nụrụ onye ji anya ya ga-akwụba ụzọ. Ọgwụ ediwi n'oke osisi anụ nwee mpi mo anụ nwee mpi m ya ka anyị na-akwadoro ọnọdụ yo ahị anụ nwee mpi m na-akpọkwa elili asị m ụmụaka m nụrụ na mpi agụ ndị lọrụ ije beri a na asị m ọ ga-adịrị ha mma. Ediwi n'oke osisi asị gị lụwara ya ọgụ n'ala ndị mmụọ anyị ga-alụkwara gị ọgụ n'ala ndị mmadụ. Ọgba bọọlụ ya ka anyị na-agba anyị gbasa bọọlụ ya wee lawa n'isi obi unu na nke mpi agụ m wee gbasuo ya n'abalị na mmemme wee meme ndị ọkpụ na ndị egede wee ribe igwe anyị wee nyere ha ugo ha wee kwanyere ha ugo ha n'ezie ọwụ ihe anyị na-emekwe n'ezie wee na-ayọkwa ekekere ụwa wee na-ayọ ndị ọkpụ na-ayọkwa ndị egede ụmụnne anyị ndị ike nọ n'ụzọ ije ka anyị na-ayọ ogologo ha ga-ejerekwa ije lọrọ ije isu mmadụ agaghị esu isu mmadụ ga-esu ha otu aha ka ọ ga-esi adịra bịa akwụkwọnụ